ya ekene m unu unu bụ na tata anụnwa na mụ nọ ihe jisiri m ike ifukwuru ka m si wee yile akwa mana m abịara ebe igwu ihe abịara ebe anyị mewu ihe gbasara inyere onwe anyị aka ihe gbasara ime ka ahụ dị anyị mma unu masị na o nwere nwa ada anyị nwaanyị mụ na ya na-ada anọba mana tata anụnwa ọnọghị ya mere m ji sị na m ewetara unu ya ka ọ ga-esi wee dị unu mma ka unu ga-esi wee like ya ka unu ga-esi wee gharụkwanụnụ ịsị hey na onye anọghị ya kedu ka ọ ga-esi m ihe nke otu a mba tata anụnwa akwadoro m akwado maka ya nwa banyere m aja wee sị m nọrọ n'ọmụnwa nwere ike ikwu ihe a kwuo ya ka ọ ga-esi ba ndị mmadụ n'ahụ maka na nwere ihe dịgasị n'iche n'iche m ji wee bata tata anụnwa ga-abara unu uru nke ukwuu isiokwu anyị ji wee bịa tata anụnwa ihe a na-akpọ egwu ịgbatị arụ nke ndị oyibo na-akpọ aerobics dance. Kedu ihe wụ egwu ịgbatị arụ? Egwu ịgbatị arụ wụ ụmụ ihe nke a na-akpọ exercise, ụmụ ihe nke a na-akpọ iwoni aka enu ije n'ebe a na-eme ihe gbasara ịgbatị arụ asị gị woni aka gị enu, onye na-edu gị edu asị gị wuni enu ma aka gị otu a ma aka gị otu a ka ahụ wee dị gị mma. Ụmụ ihe anụnwa ka a na-akpọ egwu ịgbatị arụ. Egwu ịgbatịkwa na arụ owu ihe nke ị na-adị na-eme ka ị wee gbatị arụ, ị na-eme wee na-enwe aṅụrị o wee na-aba gị n'ahụ wee mee gị nwee ezigbo ahụ wee mekwana gị inwee ezigbo uche nwekwana gị nwee ezigbo ihe a na-akpọ brain nke ndị oyibo na-akpọ ya brain. Ịghọtago? Tata anụnwa ọ gụ very serious. Ihe anyị chọrọ ikwu tata anụnwa wee ihe dị kpụrọkpụ. Unu fụrụ akwa m yi tata ma na tata abụrụ maka egwu ụmụazị. Ihe anyị bịara tata ikwu ihe gbasara ihe ga-enyere anyị aka. Ya bụ na egwu mgbatị arụ anyị chọrọ ikwu maka ya tata anụnwa nke ndị oyibo na-akpọ aerobics dance abụrụ obere ife. Kedu ndị nwekwana n'ikwu inwe ife nke a? Ihe niile a ka anyị ga-ekwu na ọka ya tata anụnwa. O nwere ndị kwesịrị ịbụ na ọha nwa ga-adị na-eme aerobics dance a. O nwekwara ndị ekwesịghị inwe ya, nwekwana ndị kwesịrị na ọ dị ha mma n'ahụ, nwekwana ndị ọ dịghị mma n'ahụ, nwekwana usoro ị kwesịrị isi wee mee ya, nwekwana otu ga-asị mee ya ọdụ njọ, nwekwana ka ọ ga-asị mee ya ọ dịghị mma n'arụ. Echefukwana nwekwana ife a na-akpọ benefit ihe nke a na-akpọ egwu ịgbatị arụ. Ịghọtago? Nke a na-akpọ aerobics dance. Ụmụ ihe anụnwa wụ ihe mma ga-atụtara gị aka tata anụnwa wee gwa gị maka ya. Mana echefukwana afa m maka na ụfọdụ ndị na-adị na-ene na-asị kere onye na-ekwu ife a, kere onye na-ekwufa ọ bụ na tata anụnwa ka agụnwa gbanyere ihe onyonyo gị wee na-afụ m nwa mgbe izizi. Echefuna kọmụnwa ka a na-akpọ Dr. Dike Ebubedike, onye maka ihe idozi ahụ a, onye na-ekwu maka ihe gbasara idozi arụ ndị mmadụ, mee gị ka ahụ dị gị mma, mee gị ka ị ga-esi nọrọ jụụ nọrọ ahụ o wee mee gị peli. Ịghọtago? Tata anụnwa asị m na ọ bụrụ na naanị gị na-enene m ejena ka obi kpọọ gị kpọkpọchi, jee kpọọ ndị niile nọ na nkọ, dee mkpọ ndị niile nọ n'ụlọ, ọ bụrụ na ị nọ n'afịa o, ọ bụrụ tụmadụ onye nọ n'ụlọ, ọ bụrụ na ị nọ n'ụlọ wee were jiri jigida ihe nwere ike imewu, jee n'ime ụlọ jee yite akwa, wuru nwaanyị yiri mpekere ụmụ ihe ya emego ka ị gbatụ nwa arụ gị, bụrụ nwoke yiri ụmụ akwa ya emego nke a na-akpọ jogas, were ịghọtago yiri ụdịrị akwa anụnwa ya emego dịghị mma n'ahụ ka mụ na gị wee ihe a na wee ya wee weta ya eweta mee ya ka ọ ga-esi wee dị anyị mma, ka anyị ga-esi ya awa mee ya. Ịghọtago? Ọ baa anyị na-arụ maka na ọ bụrụ na ị yiri akwa adịghị mma wee mee maka ihe m bịara tata anụnwa bụrụ obere ife. Ya bụ na m ga-eme ka nkwado gị akwado tupu i wee fụ ya, maka na ọkpọ nkwado ka akwadocharụ o wee dịrị anyị mma, nkwado ka anyị kwadocharụ o wee mee anyị ọfụma. Ya bụ na ihe m chọrọ ịgwa gị bụ ebe ọbụla ị nọ, ma ị nọ n'afịa o, na ị nọ n'ụlọ o, na ị nọ ebe ọdaṅa ọgụ na ndị mmadụ nọ, si ha biko ha gbatuo nso na onye nke a na-akpọ Dike Ebubedike, nwa jiri dụka ajị ike, nwa nọ ọfụma, onye oriri na nkwari, onye ya abụ ejecha ekwuchacha na enukwucha na ọsịgo na ebe anụnwa ka ọ gwụrụ, onye ya abụ na-eme na mgbago ọ nọrọ na mgbada. Ya bụ na ihe m na-agwa gị bụ Chineke ekechago anyị wee nye anyị ume, wee kunye anyị ume n'ahụ, wee sị anyị ife ọbụla anyị chọrọ ime anyị mebe na onye go anyị ike, si anyị na ihe ọbụla anyị chọrọ ime na ọdụ anyị n'aka. Ya bụ na nke a dugo anyị n'aka, nke anyị chọrọ ime tata anụnwawo ihe gbasara ahụ anyị, ihe ga-enye anyị ahụ isi ike. Gụba onye ya woge niile iji ego ga-eje n'ebe a na-aṅụ mmanya, iji ego ga-eje n'ebe a na-eri uwe oriri, iji ego ga-eje n'ebe ịgo ọgwụ maka oge niile ahụ na-arịa gị. Tata anụnwa m na-egosi gị ife nke nna nọọ ihe ị ga-eme ahụ a wee dị gị mma. Ya bụ na ebe ọbụla isi jere eje, ife ọbụla ị na-eme, hapụ ihe niile ahụ ị na-eme, dọna na ebe ahụ ka ị nene m ka anyị kwuo okwu maka ihe nke a na-akpọ egwu ịgbatị arụ. Ịghọtago? Maka na asị na iyirigodo suit ọ bụgodo n'ọfịs ka ị nọ, ihe ị nwere ike imewu yipụ nke ahụ dụgo n'onu, yipụ ya debe ya na nkọ ka anyị mee ya ka anyị si wee kwesị ime ya. Ọ bụrụ na iwe onye na-eri nri, debe ngazi, debe afere tupu ka ite nso ka anyị mee ife a ka anyị si kwesị isi wee mee ya. Ịghọtago? Maka na asị nọọ nkwado mere anyị ji mee ife ọbụla anyị chọrọ ime o wee gaa nke ọma. Tata anụnwa ihe nke a na-akpọ aerobics dance, ya bụ mgbatị arụ egwuregwu wu ihe dịchachachara mkpatụ mkpa. Mana tupu aga m n'iru
ihe ndị anyị nwere ike ime dị nnukwu. Ya bụ na ejere m eje wee si esi wee kpọkọta ndị mmadụ wee gosi ha ihe ha ga-eme. O nwekwana ebe nke anyị na-eme ya, ịghọtago, ebe ahụ ka anyị jeru wee kpọrọ ndị otu ma wee jee ebe ahụ wee jee mee ya nke ọma. Ya bụ na ọ bụrụ ka anyị na-ekwu sọsọ n'ọnụ na anyị nwere ka anyị si wee kpọkọrịta ya ọnụ, wee kpọkọrịta ya nso, wee mekọrịta ya wit ndị mmadụ ka anyị niile wee mee ya ọfụma. Ya bụ na gụwa onye na-enene m ama nnefu na m nọ n'oche, mana anyị nwere anyị eje emechaa na anyị eje wee bakpuo n'ime wee jee ka mụ na ndị mmadụ mee ya otu ahụ isi kwesị isi wee fụ ya. Efu na ndị na-eme ya na ha ka nkụ. Ọ bụrụ sọsọ naanị mụ na gị, ọ bụrụ sọsọ naanị ndị nwere obere ahụ, ọ bụrụ sọsọ ndị nwere ahụ ibu, ọ bụrụ sọsọ ndị ahụ adịghị, ọ bụrụ sọsọ ndị nwe obere nwa. Ihe niile mmadụ niile kwesịrị ịdị na-eme ihe nke a na-akpọ aerobics dance. Mana echefukwana na ọhụ ebe niile ka ị nwere ike ije wee mee onu ihe anụnwa. Ọhụ mmadụ niile kwesịrị ịdị na-eme ya, ọhụ oge niile ka ị kwesịrị ịdị na-eme ya. Ụmụ ihe anụnwa anyị ga-atapie na mgbago na nru na mgbada wee gwa gị ka ị nwere ike isi wee mee ya ka ọ wee baa gị n'ahụ, ka o wee nwee gị isi n'ahụ, ịghọtago. Maka na asị nọọ ihe ọ bụla emere ọfụma wụ ihe na-aba n'ime ahụ, mana nke ọ bụla ime ha ọfụma nke ya wụ osi n'ebe a bata, osi n'ebe anụnwa pụọ. Maka gịnị na emere ya ọfụma. Anyị dị kwadocha ọfụma tata anụnwa wee mee ihe niile anyị chọrọ ime, wee gwọkọsịa ya agwọkọsịa, wee chapịa ya achapịa, wee gwọpụta ya. Maka na asị nọọ ngwongwo agwọrọ n'azụ ụlọ ka e bupụtara n'iru ụlọ, ndị mmadụ wee na-asị ebee ka esiri ya, asịrị na-esiri ya esiri ebe dị otu a, ebee ka esi wee si ife nke a. Ma iwe onye nwe nnọọ mba ofesi o, iwe onye na vileji o, ejekwa na-esi na-akọ nri niile eme nke a dị afọ na ịma mmenwu dịrị ife na ime mere ụdị ya. Mbakwa, ihe ahụ maka mmadụ niile, ebe ọbụla isi nọrọ, ebe ọbụla isi jere eje, nke ọbụla ịma anyị na-eme ihe anụnwa bụ ihe dụrụ mụ na gị mma. Maka na ọnya mere m ji dụọ aji ka jik wee kwụrụ ebe anụnwa nkwụ wee na-asị gị ụmụ ihe anụnwa wee ihe dị mma n'ahụ mmadụ niile kwesịrị ime, ịghọtago. Ya bụ na gị onye na-ajụkwa na ajụjụ sị ihe nke anyị ndị a na-eme ọ dịrị m mma. Echefukwana ife m gwara gị, asị gị na ihe niile anyị ga-eji nwayọọ n'usoro wee kwuo ya ọfụma, wee gwa gị nọọ ndị awụ ndị kwesịrị ime ihe anụnwa, wee gwa gị nọọ ndị awụ ndị ọ dị mma n'ahụ, wee gwa gị nọọ ndị awụ ndị ya awụ ọwụ na ime ya na ihe ọ ga-eme gị n'ahụ, na-ekwu oge ị kwesịrị iji wee mee ya, na-ekwu nke ị kwesịrị ime, na eke esi wee ime ya. Ụmụ ihe anụnwa ka anyị ga-ebupụtachara gị ọfụma, wee tụlee ya etule, wee bọghee ya abọghee, gụwa onye na-enene m wee marakwana na ihe anụ ọ dị mma n'ahụ. Maka na otu ahụ anyị si eme ya, ị na-eme ya otu ahụ ọ dịghị mma n'ahụ. Maka na ọ bụrụ na ịhapụ nke anyị na-eme jee mebe ife ọzọ, makwa na pacha aba anụ ya. Ya bụ na m chọrọ ka ị tọọ ntị n'ala wee jikere wee mara na ebe nke anyị na-eje ka anyị je kpọta ihe nke anyị chọrọ ikpụta nọ nke na-adị mma n'ahụ. Onye ka ịbụ nwata ka iwu okenye, ka isi esi, ka ị nọ anọ, ka ị kwụ ọtọ, ka ọwụọ ihe nwanne mere gị na ịma mkpụrụ nwozi ọtọ. A sịkwara na onye amaghị aba ọ na-ekwe n'isi. A gwara m ụnụ sị na ife ọbụla onye na-eme ọ mara anya ya na ihe aha dị akụ ya n'obi, ọ dị akụ ya n'ọnụ, ọ dị akụ ya n'aka. Maka na oge ọbụla ịfụrụ aka ya ka ọ na-eme, ịmanụ ihe gbasara ihe ọ na-arụ. Mgbe ọbụla ụfụrụ ụkwụ ya ka ọ na-eje, ịmanụ ihe gbasara ihe ọ na-arụ. Mgbe ọbụla ifụrụ isi ya ka ọ na-efe, ịmanụ ihe gbasara ife ọ na-eme. Ya bụ na tata anụnwa akwadoro m akwado wee pụta. Ihe m chọrọ ịgwa gị iwu gụnwa na-enene m, achọrọ m ka anyị jee banye ebe a nke a m gwara gị na anyị chọrọ ịbanye, ka anyị jee ka anyị fụ ka mụ na ndị mmadụ si wee nọkọọ wee na-eme ihe nke a, wee fụ ya ka o wee si wee yie ife, ma nne ma nna ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma obere nwa ma ndị nna mmadụ. Ị ga-afụ ka anyị nwasị wee nọpịa nnọọ wee na-eme ife a weta obi ọcha, weta obi aṅụrị, ịghọtago. Ihe m chọrọ imewo nọdụ ana ka anyị jee buba ụnụ n'ime ụlọ. Mgbe ahụ anyị jechara bata, ngwa na onwe na gị ịgwa m ka isi wee fiilu maka na ihe nke anyị jere ime. Echefukwana nọọ m maka a na-akpọ Dike Ebube Dike. Ana m abịa ka anyị jee nọpụta.